Igbo si na onye wetara ọjị wetara ndụ. Anyị awuchiele n'ụbọchị taa n'ụlọ ọrụ Isi Mbido TV iwetara gị emume ọpụrụiche bụ nke akpọrọ nke ị chọrọ. N'emume a ka a na-ewetara gị ozi ekele dị iche iche wu nke gị onwe gị zitere ka anyị nwee ike mee gịnị zigara ndị ezinụlọ gị nakwa ndị agbata obi gị dị iche iche. Na ihe emume a ka ị nwere ike izitere anyị egwu bụ nke ị chọrọ ka anyị kpọọra gị. Chetakwa na ị ga na-esoro anyị na igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche bụ nke akpọrọ igwe social media na @Isi Mbido TV. Ị gaa na Facebook, ị gaa na Instagram, ị gaa na YouTube, anyị juru eju ebe niile na Isi Mbido TV. Ebe a ka ị gakwa na-ezitere anyị ozi dị iche iche bụ ndị chọrọ ka anyị wegara gị ozi ekele, bụ ndị na-eme ihe emume nke ncheta ụbọchị amụrụ ha, nakwa ndị chọrọ ka anyị gwusara ha egwuregwu bụ nke akpọrọ n'olu bekee prank. Ebe a ka ị ga na-ezitere anyị ozi ndị a niile ka anyị nwee ike mee gịnị ka anyị nwee ike zigara ya ndị ahụ bụ nke ibu n'obi. Chetakwa na oge erimeri na nkwafu na-abịa, ị na-eri shasha na-aṅụ gwogwo. Chetakwa onye kere ụwa bụ Chineke nọ n'eluigwe. Ya bụrụ ka o si dị, aha m bụ Maazị Edom Ikechukwu Samuel, ya bụ nwoke aka jitakpu ofe eme gịnị Usain Bolt. Na emume nke taa anyị ga-agata obere ezumike nke anyị ga-agawu egwu ka anyị ga-eji mee gịnị ka anyị ga-eji wee gaa nke a wee egwu nke sitere n'aka Chief Priest nke o tinyere Boy P na Zoro n'ime ya. Anyị na-apụta nụ. Ọ na-ahụla ka egwu ahụ si gaa asa na-eme gị na a na-ata akị a na-ata ụkwa. Igbo agwa ya agwa sị atata ụkwa atatụ akị. Nna anabatukwu n'ọzọ ọnwụ niile esonye anyị ugbu a n'ụlọ ọrụ Isi Mbido TV ebe ihe niile na-eme. Nke a bụ ihe emume nke ị chọrọ. Chetakwa na m sị na ị ga na-esonyere anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Isi Mbido TV na Facebook, Instagram na YouTube. Ebe ahụ nke ị ga na-esonyere anyị oge niile iji weta n'uju ya ma ejije ihe dị iche iche bụ nke anyị na-ewetara gị na ya bụ ụlọ ọrụ onyonyo. Ngwa onye na-ezitere anyị ozi n'ụbọchị taa ka anyị zigara nne ya, ka anyị kọwara nne ya otu o si hụ nne ya n'anya bụ Nwaada Amaka Eze. Ọ bụ onye zitere ozi si ka anyị kelere ya nne ya na ihe ọma niile nke o mere ya maka na ụlọ akwụkwọ nke o zigara ya, maka na mgbe ọ gara ya bụ NYSC nke ndị obodo a sị na anyị ga na-aga. Ọ sị na anyị gbalịsi ike ime gịnị ikelere ya nne ya ọfụma maka na ọ gbalịsiri ike. Ọ dịrịzi o so n'otu n'ime ndị nna ha hapụrụ n'oge. Nne ya bụrụ otu n'ime ndị nne nke anyị nwere n'ala Igbo bụ ndị were ofu aka ha wee zụọ ụmụ ha. Ọ kọwara anyị na ha mụrụ ụmụ, nne ha mụrụ ha 5 mana nne ha sọọsọ ha ka ọ mere gịnị ka ha ọ zụpụtara. Nne ya sọọsọ gbakara aka wee zụpụta ụmụ nwaanyị 5. Ọ dịghịzi ile anya ebe niile n'obodo anyị tụmadị n'obodo anyị bụ ala Igbo, ị ga-ahụ uru nne bara. Ịnọtụ anyị maka obodo dị, onye ọbụla na-agba mbọ ịhụ na gịnị ihe niile gara ọfụma. Otu obodo si agba aghara onye ọbụla na-achụ ego, ma ndị nọ ala oyibo ma ndị nọ n'obodo anyị bụ Naijiria, ma ndị nọ n'ugwu ma ndị nọ na nda, onye ọbụla gidigidi gada digidigi a na-achụgharị ego ebe niile. Mana a na-eme gịnị ị na-achụtụkwa ego, ị na-agbalịsi ike ị na-ahụ na gịnị na ị na-akwa na-akwanyere na-enye asị na gịnị akwanyere eze ugwu, eze erughị aka. Gị gbalịsi ike na-enye ndị o ruru nke o ruru ha. Anya ji si Maazị Nwaada Amaka Eze si na kelere nne ya bụ Regina Eze maka mbọ niile agbarala. Ejikwa m nke a mụ na Amaka ji nke a na-agbakọ aka na-asị ndị nne niile amụrụ n'ala Igbo, ndị ụlọ ọrụ Isi Mbido na-ewetara unu ozi ekele na-asị unu agbalịsiela ọfụma maka na ụmụ ọma nke unu na-amụpụta nke unu na-asụpụta n'ala Igbo nke anyị nwa bụ ụmụ nwoke na-ahụta na-alụ maka unu na-azụpụta ụmụ nwaanyị na obibi ndụ dị mma. Anyị nwa ụmụ nwoke tụmadị ndị Igbo ga na-eme gịnị ga na-ala azụ. Ọ bụrụzie na nwaanyị emelere gịnị ọ nọ n'ụlọ nne ya na-eme gịnị na-aka nka. Ya bụrụ ka anyị si ekwukwa okwu gbasara obodo oyibo, otu enyi anyị nwoke zitekwara ozi ka a na-akpọ gịnị Bright Achinụlọ. Ọ sị ka anyị kelere ya nwanne ya nwoke nke n'obodo oyibo bụ nke na-agba mbọ. Ọ sị na ya nwa na-agụ akwụkwọ na obodo anyị bụ Naijiria
mana nwanne ya nwoke na-agụ akwụkwọ n'obodo oyibo ahụ ọ na-agụ akwụkwọ ka ọ na-agbalịsikwa ike na-agba mbọ ịhụ na o sitere ya ego n'obodo anyị bụ Naijiria ka o nwee ike mee gịnị na-agakwa ụlọ akwụkwọ nke ya. Ọ sị na ịgbalịsi ike mee gịnị zitara nwanne ya ma kelere nwanne ya nwoke ọfụma maka mgbalịsi ike nke ọ na-agbalị ị na-aga akwụkwọ na-arụ ọrụ n'obodo oyibo nakwa na-ezitekwara anyị ya bụ ezitekwara ya ego nke o ji na-akwụ ụgwọ ụlọ akwụkwọ nke ya n'obodo anyị bụ Naijiria. Ya bụrụ ka o si dị, ọ sị na anyị werezi nke a egwu nke sitere n'aka Jerick akpọrọ ogbe na London. Ọ sị anyị were nke a ogbe na London were kelere ya nwanne ya nwoke, mana nwanne ya nwoke bụ onye n'obodo oyibo. Echetara m mgbe anyị nọ na-ele mgbe anyị dị obere, mgbe Ọsọfịa in London emere ihe ejije akpọrọ Ọsọfịa in London, mana ya bụ nwoke nwa amadi nke akpọrọ Jerick ọ kọpụtara egwu nke pụtara apụta nke ọ kpọrọ gịnị ogbe na London. Nke a wee egwu o ji kọwaa mbọ niile ụmụ Igbo na-agba iji hụ na ha si n'ala Igbo maka obodo dị aghara onye gbaa mbọ n'ala Igbo ma obodo Naijiria ma ọ nwoke o si gaziri ya pịam ọgbapụ gbaga obodo oyibo. Ọ yewa ka ya bụ nwa amadi ichi lechaa anya hazie egwu asị ụmụaka Igbo anyị na-agba mbọ ọfụma, ha na-agba mbọ ọfụma. Mgbe m dị nwantanta ọ na-eme anyị gụcha ụlọ akwụkwọ anyị aga na Aba ebe Shoe Plaza a na-akpa anyị ndị helper, emechaa ị na-etere ha gọm na ya bụ akpụkpọ ụkwụ nke ha na-emepụta. Emechaa were obere ego tinye n'akpa ga-edosekwa nke ahụ nke ị ga-eji na-emekọta nke ị ga-eji na-eme gịnị ebi ndụ. So ya bụ ụmụ nwoke nke a mụrụ n'ala Igbo anyị agbaala mbọ ọgwụkwa maka ọ na-esi agazara anyị ọfụma eme gịnị anyị awụpụ obodo oyibo. Ọ wụrụkwa na ọ wụrụ na o were nwa afọ Igbo ma ọ bụ nwanne gị nwoke iche ma na ịkpọbata obodo oyibo na ọ ga-adịrị ya na mma, gbalịsi ike ịhụ na ịkpọgara ya maka na gịnị a sị na agbakọ aka nyụọ mamịrị ya eme gịnị ya agba ọfụfụ. O weziokwu na ofu onye na-agba anyụ mamịrị ya agba ọfụfụ, mana e were ihe mere ndị Igbo ji tụọ ya bụ ilu. Ya bụrụkwa ka o si dị nwa amadi Obinna si na ekelere ya nwanne ya nwoke. Ọ sị na ya nwanne ya nwoke a letere ya ọfụma mgbe ọ nọ n'ụlọ ọgwụ, na o letere ya anya ọfụma mgbe ọ nọ n'ụlọ ọgwụ, na ọtụ anya na nwanne nwere ike ma ihe m ga-ekwulu ebe a. Ọ nwere ihe na-akpọ mmadụ iwere otu akụkụ ahịa iji hụ na nwanne ya nwoke gbara mbọ iji mee gịnị sorokwa anyị nọrọ na ebi ndụ n'obodo anyị bụ ala Igbo. Ọ dịzị ekwesịrị ime gịnị ịkụrụ ya bụ nwanne ya nwoke aka. Ya bụrụ ebe a ka anyị ga-eji mee gịnị, anyị ga-agatụkwa n'obere ezumike. Echefukwala na ị ga na-esonyere anyị ebe a ka ị ga-eweta ozi dị iche iche nke iwe ike iziga mba niile. Onye ọbụla ozi ahụ rara gị ahụ iziga, ọsọgo ya worugo n'ugwu were ebe a na-atụ gbim anyị ga-eziga ụlọ ọrụ Isi Mbido TV ga-ezigara gị ozi ahụ. Ebe a ka anyị ga-aga tonu obere ezumike nke anyị ga-ewetara gị egwu nke si n'aka Jerick nke ọ si ogbe na London, nakwa egwu nke Obinna zitere anyị ihe bụ nke Kolaboy nke o tinyere Maazị Lawrence. Ama m ọtụtụ n'ime ududo obere mgbe Lawrence nọ na-agụ egwu o nwere otu m ga-esi mee na olu m agbaka, mana unu nwee ndidi a na-aga obere ezumike. Anyị laghachitanụ a ga-eme gịnị, a ga-ebidokwa n'ebe anyị kwesịrị na-apụta. Na-anabata unu ọwụ na ị na-esonyere anyị ugbu a n'ụlọ ọrụ Isi Mbido TV. Ihe a bụkwa emume nke chọrọ ọwụ na isonyebeghị ihe emume a, ihe na-eme gị n'azụ ebe a ka ị ga-eme enwe ike izitere anyị ozi ka anyị zigara ya bụ ndị ọgbata obi gị nakwa ndị fụrụ n'anya. Ọwụgoro ndị iro gị zitere anyị ndị ozi, anyị ga-eme gịnị, anyị ga-agbalịsi ike ịhụ na anyị zigara ha ozi otu isi zie anyị ya. Ọwụ na ị na-esonyere anyị ugbu a, ọ ga-abụkwa ya bụ emume bụ nke ị ga-eburu oche gị mee gịnị were nọrọ ala iwe ike mara ka esi eme ya. Ya bụ ohere ị nwere iji mara ka anyị si eme ya bụ emume. Ịga n'iru ya bụ otu nwoke bụ nke anyị na ya na-eso na-arụtụkwa ọrụ n'ụlọ ọrụ a zitara ozi bụ nke ezigara ya bụ ndị ama ama abụọ. Ọ sị na ndị ama ama abụọ ka ọ chọrọ ka anyị kelere ya bụ ndị wo ụbọchị ncheta ọmụmụ ha agafeela, mana anyị abụghị maka obodo anyị bụ Naijiria dị mgbagharị, onye ọbụla nọ n'ịgbagharị
ebe niile mere o ji chezọọ ụbọchị ncheta ọmụmụ ndị ama ama abụọ. Ofu onye n'ime ha bụ Eriga, nke ọzọ bụ Harrison. Ihe mere o ji si ime gịnị izigara ha ozi ncheta ọmụmụ maka na ọ sị na ya bụ ndị ọ na-ege egwu ha oge niile na-eji eme gịnị, ọ na-eji amụta ihe. Nọrọkwana mmiri anya na maka na egwu obodo anyị bụ Naijiria na ọwụcha ọtụtụ ihe ka ị ga na-amụta n'ime ya, eziokwu nọ n'ime ya. Ama m ihe mere na o ji si na Eriga na Harrison bụ ndị ọ chọrọ ime gịnị izigara ozi ncheta ọmụmụ ha bụ nke gara aga. Ya wụrụ ka o si dị. Ọ wụrụ na ile anya na ya bụ emume nke anyị na-eme n'ụbọchị taa, ị ga-achọpụta na ya bụ ọ dị mkpa inwe ịhụnanya n'ezinụlọ nakwa ndị agbata obi gị bụ ihe ga-eme gị inwe obi izitere anya ozi ka anyị kelee. Ọ wụghị teta n'ụtụtụ ịpụta isi n'ụlọ gị pụta ihu onye agbata obi gị ihu agbarọ gị, ihu nne gị maọbụ ihu nna gị n'ụtụtụ ihu agbarọ gị, ị ga-ekele ha ekele ụtụtụ maọbụ ekele ihe maọbụ ekele mgbede. Kezi ka ị ga-esi zitezara ya ozi ịhụnanya ka anyị ezigara ndị agbata obi gị. Ya wụrụkwa nwa Obi, mkpọrọ ya nwa Obi, ihe m ji kpọọ ya Obi maka na nwa eze. Nna ya wụrụ ka a si chọọ nna ya taa ahụ nna ya, yawa ga-awụ gịnị, yawa ga-awụ eze. Aha ya bụ Chinedu si gịnị, Chinedu si na-ekelere ya nna ya bụ His Royal Highness Obinna Gburugburu 1 nke gịnị Amikpo Kingdom. Ọ sị na-eme gịnị na-ekelere ya nna ya. Ịhụ ka ekele bịa, o nwere ihe ndị o tinyere ya n'azụ iji mee gịnị nkele nna ya. Ọ sị na anyị tere itire nna ya egwu na anyị tinyere ya egwu ndị mgbe ochie, mana mba a ga-etinyere ya egwu nke na-ewu ugbu a. Kama a ga-etinyere ya egwu ọ nọrọ n'oche aha ya eme gịnị, ya ebilie. Anwụ na ị na-agụ akwụkwọ nsọ, ị ga-anụta akwụkwọ nsọ ebe kwuru okwu gbasara David na David the dance, David dance. Ya bụ nna ya etinye egwu nke anyị ga-etinye, nna ya ga-ebili n'oche eze mee gịnị wee gbagharịwa ahụ. Ya wụrụ ka wuru ilu na ị ga na-agbalịsi ike ịma na ile anya na ọtụtụ ụmụaka ndị a mụrụ n'ebe ego si pụta ewere ka ha si akpa agwa, ewere ka ha ga-esi akpa agwa maka na ha mara gị na ha ma na ya bụ ebe ego si pụta buru ibu. Mana ya bụ nwa amadi bụ onye na-agbalịsi mbọ ike na aka nke ya. Ịbịa na ya bụ ụlọ, ịbịa na Lagos, ọ bụrụ na ibi n'ala Igbo, ịbịa na Lagos da ebe a na-azụ ahịa, ya bụ nwa amadi nwere ụlọ ahịa nke ya dị iche iche. Ịhụ ị ga-ama na ọ bụ nwa eze. Ya bụ onye nwata nwere umeala ọfụma. Ọ sị na anyị werela egwu Eriga nke ọ kpọrọ Area to the World. Nke a kwa egwu ka ya nwa afọ Igbo amụrụ na ala Ọnịcha, mana amaghị ihe mere o ji gawa Port Harcourt iji cheta Eriga. Ọ ka ịhụ na ya bụ egwu wụ ihe ịbụrụ onye na-akụ egwu, ị ga-agbalịsi ike na-akụpụta egwu nke ndị mmadụ ga na-amụta ihe n'ime ya. Ile anya ọhụbe Eriga mbụ, ọhụbe Harrison bụ ya mmadụ abụọ ọhụrụ n'anya. Ọ sị na Eriga na-eme ya okwu ndị ọ na-ekwupụta n'egwu ya na-eme ya ka ebe niile na-ama jijiji. Ya bụ Harrison bụ nke olu egwu ya na ọhụtụbi ya na ya bụ ala Igbo mbụ. Ya wuru ka o si dị. Nwaada Philomena, anyị na-ekele gị ọfụma. Nne gị si na anyị kelee gị ọfụma maka na mbọ ịgbara itinyere gị ya itinye ime ya ihe ihere na ya bụ agbamakwụkwọ nke ịgbara ụbọchị ole na ole gara aga. Maka na o were ka o sikọta ya bụ akụkọ agbamakwụkwọ, mana ọ sị na agbanyeghị ihe niile na ịgbalịsiri ike ịhụ na ya bụ agbamakwụkwọ gọrọ ọfụma. Ọ sị anyị were ohere a wee kelee gị ọfụma. Ọ bụrụkwa na ị were ebe ị na-azụ ahịa dị iche iche na obodo anyị bụ Naijiria, mana obodo ndị ọcha, mana obodo ebe niile ị chọrọ ka anyị zigara ozi gwa ndị mmadụ gbasara azụmahịa gị makwa nkelere gị mmadụ maọbụ kelere gị mmadụ ole na ole dị iche iche bụ ndị gị na ha si azụkọ ahịa. Gbalịsi ike ka gị na ndị mmadụ na-adị na mma. Ọ na-adị oke mkpa. Ọ bụrụ na ị chọrọ ị na-eziga ozi ndị a ma kwuo okwu gbasara ahịa gị maọbụ ahịa nwanne gị ma otu ọbụla isi chọrọ ikwute okwu ya gbasara ya, zitere ya ozi na ya bụ ụlọ ọrụ anyị na ụlọ ọrụ Isi Mbido telivishọn. Ọ bụrụ na ị na-echefu ya, echefula ya ka kpọrọ gị ya bụ @Isi Mbido TV na Facebook, YouTube na Instagram. Ị ga na-agbalịsi ike na-aga ịma ugbu a igwe ọlọrọ ọhụrụ juru ebe niile.
onye ọbụla onye hụrụ ugbu a ọ nọ ebe a onye ọhụrụ ebe a ụfọdụ ihe emume ndị anyị na-ahụ na TV ka anyị ga na-egosikwa gị n'ụlọ n'igwe ọlọrọ ọhụrụ a dị iche iche. Ọ dị mma, anyị ga-agatụ n'obere ezumike abịa anyị apịachie ya n'ụbọchị taa, ya bụ na nke ị chọrọ. Echefukwala n'ọwa emume nke ị chọrọ n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn ka ị nọ. Anyị na-abịa. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, ọ ka bụkwa n'ụlọ ọrụ Isi Mbido telivishọn wee ebe ihe niile na-eme. Ngwa were mmiri bụrụ mmiri mere gịnị nọrọ ada, maka na ọ ka fọtụkwara ihe obere bụ nke a ga-ewetara gị tupu anyị apịachie emume nke taa. Emume nke taa bụ nke a na-akpọ gịnị nke ị chọrọ, wee ebe anyị na-agbutere gị ozi ekele dị iche iche, ncheta ọmụmụ, egwuregwu nakwa atụmatụ ụka dị iche iche bụ nke a na-ewetara gị site n'ụlọ ọrụ Isi Mbido TV. Echefukwala na anyị na-asị sonyere anyị n'ụlọ igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche bụ nke akpọrọ soshal midia n'okwu bekee bụ Instagram, Facebook nakwa YouTube. Esoro anyị ebe a nke ị ga na-ezitere anyị ozi ọwụ na owere nye ịchọ ka anyị kenyere gị, maọbụ ozi ịchọ ka anyị zigara mmadụ, maọbụ egwu nke chọrọ ka anyị kpọrọ gị, maọbụ onye ịchọ ka anyị na ya gwukọrịta egwuregwu nke akpọrọ n'olu bekee prank. Zitere anyị ozi ndị a site n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche. Ya bụrụ ka o si dị. Telma ihe a na-achọ ya bụ nwaada bụ nke na-emepụta ihe ejije si na gịnị na ekelere ya bụ onye ntụziaka mbụ nke ejije nke ọ mepụtara ọhụrụ nke akpọrọ Life as it goes. Ọ sị na anyị mee gị na ekelere ya na onye ntụziaka maka na ọ gbalịsiri ike n'inyere ya aka na ihe gbasara idokọsị ndị mmadụ. Ịma na obodo anyị bụ Naijiria na ọtụtụ ndị mmadụ isi akpọkọ ọnụ, ọ na-ara ahụ ịhụ n'ime gị na ịkpọkọtara ọtụtụ ndị mmadụ ha mee ihe ha kwesịrị mee ya n'oge ma laa. Ya bụ nwaada sị ka anyị kelere ya bụ onye ntụziaka bụ onye tụziri ejije nke ahụ, sị na anyị kelere ya ọfụma. Ya bụkwa onye na-emepụtakwa ihe ejije ọzọ bụkwa odee ihe ejije bụ nke akpọrọ Ambrose na-ekelere ya omee ejije bụ nke akpọrọ Cypriel Ujams. Ọ sị na ekelere ya maka na e were ejije nke ha mepụrụ na nso a. Ọ sị na ya bụ nwa amadi tụrụ ya anya ịma ya mmadụ iwepụta obi ala rụrụ gị ọrụ n'obodo anyị Naijiria. Ewere ka ọ dị mmadụ iwepụta n'obi ya sị mba na anyị ga-eme ihe a, ole anyị ego ole ị na-akwụ ya, ole anya ihe ọ na-eweta site na ya bụ ọrụ, o wepụtara gị obi rụọrọ gị ọrụ. Nke a bụ ihe dị mkpa, bụkwa nke siri ike ịhụ n'obodo anyị bụ Naijiria ugbu a. Ya bụ nwa amadi Ambrose si na ekelere ya omee ihe ejije Cypriel Ujams maka enyemaka nke o nyere ya na ya bụ ejije nke o mepụtara na nso a. Ya bụrụ ka o si dị. Ndị ebe anyị ebe a ka anyị ga-apịachi ya n'ụbọchị taa, mana echefukwala na gịnị atata ụkwa ajatụ eze, agbatụ ọsọ agụrụ maịl. Mana ugbu a ka ị na-agba ọsọ na-agụ maịl maka ịmara gịnị tupu egwu oge oro. Ya bụrụ ka o si dị. Ka iji kwachie ụbọchị taa bụ ịgwa gị gbasara emume nke na-abịa gasị bụ nke gagasị ugbu a bụ nke chetara mgbe onye nwe anyị nwụrụ n'elu obe. Ama m ọtụtụ ndị mmadụ echefuola na ọnwụ ka a nwụrụ ihe ahụ. Ewele ndị ewepụla ha ọkụkọ olu, ewepụla ha ewu elu, ewepụla ọtụtụ ma nna ma ewepụchala ha olu. Unu echefuo na ọkwa mmadụ nwụrụ na ya bụ emume nke unu na-eme. Ya wụrụ ka o si dị. Anyị ga-eji egwu nke sitere n'aka onye a bụ onye m hụrụ n'anya. Mgbe ọbụla m nụrụ egwu nwa amadi a, ewere ofu ihe nke a ga-eji n'ime ya bụ Fino. Ọ kpọrọ nke a Ask About Me. Ọ sị jụọ m ugbu a m dị ndụ gị, jụọ m ka m si dị, jụọ otu m si ebi ndụ ugbu a, ọwụ mgbe m mechaziri ya bụzie o were ka o si dị. Ewezi ka o si dị, bịa jụọzie, bịa chetazie ma nwunye m ma ụmụ m ma ya bịa eche mba ugbu a m dị ndụ ugbu a ị ga-eme gịnị? Ị ga-agba mbọ ịhụ na ị jụrụ maka m. Ịjụzi ya ise gbasara m, matazi ihe ndị dị iche iche gbasara gị, marazi ka mma na gị ga-eme gịnị ga-esi akpa. Ndị be anyị apịachiela ya dịka m si ekwu oge niile. Gbalịsi ike ịhụ na isonye anyị na igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche ma zitere anyị ozi bụ nke dị mkpa.
ebe a ka anyị ga-apịachi ya echefukwala na aha m bụ Maazị Udom Ikechukwu Samuel, ya bụ nwoke aka jide akpa ofe eme Isi Mbido, ofe eme vum vava vumba nke uru ma ọfụma. Ebe a ka anyị na-apịachi ya, m na-asị nụ ka emesịanụ n'ụbọchị ọzọ.